if I waga jig, and some faces of Ufodu Mokolobia, they make you go fob list of the most richest people in Nigeria. Okay, if you faces if and the colonial marriage will be possible. Ada Achara, nke Ogajiki na akpọ Ada BTC, baye koye Ada BTC, ayi mi fe BTC wo, ifo minu no Ada na-ebute ego, Ada bute, Ada na-ebute ego, shouted and screamed by a man whom through ntokosi akpasimenti ndị nwa dibia tụkọtarịa ma ndị birie AC ma ndị birie nyeri ego ka o wee mee nke a. That was how he was able to build his house, the downstairs onwere today. Said by somebody ezo obi biri moto, another nwa dibia bi moto, second moto ọ na-agba. Said by somebody nwa dibia biri machine dube. Said by somebody, every single thing on today with a and yet all somebody do na aga na nke Ada BTC, Ada bute and Ada BTC and Ada bute enweghị ike ibute nwuri ego ka o wee nwee ike solu nọrọ in position of iwere na-enye ndị mmadụ. Now look at the faces of ndị make the list of the phobes, because ha na-emekasị ife ha na-emekasị amamife this guy si na-eche. If it was ọgwụ Ogajiki kakasịrị n'ahụ, if it was ọgwụ Ogajiki kakasịrị n'ahụ, ọ kara ọgwụ niile a n'ahụ bụrụ ọgwụ niile o bu n'ahụ, mana Soludo kụrụ kparala m fịara m ọgbafuo, Soludo kụrụ kparala m ọgbafuo. Na ọgwụ ahụ ọ kara n'ahụ enweghị ike ichewe nwunye n'eze ndị ntọ n'eze ndị ntọ n'eze ndị ohi ọ n'eze ndị ohi. Ogajiki wugodori nke dụ na nkọ because na onye decide go n'ọchọghị na n'ihi onye na n'ihi nnake. Let me talk about this Dangote for Alake Jaham Fugasreba, because I Fugasreba Makom wine. And that reminds me, as a man in Achawani, do very careful. Do very careful. Enotawa in a wogu, Enotawa, you want Madibia, Nkega Gugo, your oil is finished. Enotawa, everyone you mob, everyone you with a donamolo, Nkega Gugo, how will move you? Hana do more ruthless than Mumoke. Onya pataro for the name had Jake Moke, Kachashamuke, or ye devil no Ulifuzemoke, or ne Yale. As also no we call Ules wine. Nefu ma bogo, Nefu ma bogo Jule Bama, or Champempe, or got the white and or got the red, and I Tirimpuna, Ugarinilo, Kandala. Of when your losses in Keta Jelu evangelism or Kobayo or Siena, Nerigo area. Mana look at. Tell me in Kahane make about Habachoto. Nya, you reach Dochak and de. Candace Nofu Hotel worship ta gbamunka ha na-emeba na nke ndị na-eji evangelism gụrụ egwu na-agba n'ilo agaghị m agba aka na ọkwa ife onye amụma rejiji eme joke agaghị m agba aka na Lord of Choosing agaghị m agba aka na ndị Lord of Choosing agaghị m agba aka na ife ha na-emeba kelu nke kadu ridiculous, kelu nke kadu very funny. Can you tell me kende kadu sensible, kende do kande eriri ma mkpụrụ obi fa? Look at our future millionaires and our potential billionaires. Look at them. Adasha Lemego. How will achieve a higher for the Jerry Golum machine big engine? For the Jerry Golum car Boboska. For the Jerry Golum machine car electric for something million. Or for the Jebaina Lexus 330 car, Lexus 350 car, Lexus 350 Jeep, GLK, Mercedes C300, or Jebaina or poor. Yeah? Nenufa. Adasha Ada bute Ada BTC. Nenu ha neka hadusha. In their various communities, onye fawo, who are they among their peers? Onye kahawo upon ifeni ni je me basilu me hopa ke kobo o me hopa ki imenie quarter of ifo na eme. Nwadi bi ona ya gworo mo okite mo nwere ike is subjecting to this kind of thing. O we wulu ni mechara me fa na ma ya ni kana ba wo ta 200 million de goro moto. You are joking no? What if you name? What if you name? Because at the end of the day is subject sham to this if you know name. O ife me kwaro ofu onye no na quarter shop na nkwo yeme. Onye na agbo safia na nkwo yeme. So kedisie even onye na azoga sa na savoga nya more like ndo timpu na emekari self if ahụ adabute birim. All those things doesn't work. It is luck.
ngụnwa onye na-atụ akwụkwọ na-efe ilu nọ ite ebe iriwu ife na-eje what of ndị agha amaghị ebe a na-agwọ ọgwụ mana ego na-abịara ha ndị ọcha na-akwụ ha ụgwọ what of ndị agha ebe ka ha si wee gwọta nke na-enyefe ego but we have come to the society where onye ọwụna believe na onye ọwụna na-eme ọfụma ka na onye a na-agwọ ọgwụ. I can tell you categorically clear that it is a lie. It is a lie. From that na gwa na onye ọwụna afọ ha ọgaranya asị na ọ na-agwọ ọgwụ na ịma ebe ọ na-agwọ ọgwụ na onye a na-agwọ. It's a lie, 100% lie ka ọwụ. Shekie ngụnwa ahụ na-agwụsị ọgwụ a since iji wekwa ọgwụ a ego one ka ị nwego, how much do you have? Ego one with your total worth. Yeah? Ego one with your total worth. Ọkwa the same ọgwụ ahụ ị na-agwọ ka ị na-suspect na onye ọzọ na-agwọ. Onye ahụ na-eji agwọ nke eluigwe ka ọ na-eji agwọ nke direct from ekwensu. Yeah? Onye ifu no nwere something ọ na-eme o ji enwe ego. Ị na-asị m na ka ị kwụsị this mentality ọgajiki deceive them na ụmụazị ba you. I don't know why Soludo will not launch a manhunt n'ebe go na Okonkwo-Dibia. Si jidono. Unu lead a lot of ụmụ okorobịa by Asre. Unu lead a lot of ụmụ di and nke edu so proud with the audacity with my water. Just look at Adapute, PDC. Look at mkpụrụ obi niile ha chije gasa here. Yeah? Mkpụrụ niile efolo juru ebe. Nenu ha ibeto ifeanyi ụba emekọfọ na ka ha juru ebe Ada BTC Adapute. Ha ncha niile na ebe a make a full list of top richest people in Igbo land 2024 gwụlagwụ. Yeah, onye mara asụ nya sụọ na n'ikwe mana ịma ha asụ sụọ na ana ka ya eje n'ubi ka ọ ka na-aka somebody ịma na ife niile nwere n'ụwa na-adashiri ya dash ife niile nwere n'ụwa na-adashiri ya dash and ndị dashiri ya ahụhụ na ego ha awụzi ekwu ogono onye na-abịa akụziri ya Adapute ebe a ka ọ gwọtara nke mere o ji eme onye ojere onye ahụ adashi ya ife ebe a ka ọ gwọtara ya he doesn't want to have money ọ chọghị inwe ego na-elive the kind of life akwa ha and other people na-elive. Ọ chọghị inwe ego na-atụgharị ụdị ego azị nkụ ha na-atụgharị. Ọ chọghị inwe such kind of money and yet o nwee plug of ndị niile na-agwọ this kind of ọgwụ. Mgbe oke ọma ifedo na content girl why not ịgwa one of this ndị nwa dibịa ọ na-eje na nkefa ka ha gwọọ ọgwụ agwago nye Okongwu-Dibia mbụ gwọọ ọgwụ ayịla ọchụ ụla teta ka peji hu were within 1 week or 2 weeks boom to keriva na-akpọ 1 million followers. Then ka ị were ọgwụ ahụ na oke ite ahụ wee boostuo engagement na page you. Why can't you do it? Within the space of 1 week, page Reverend Ifrem on your ministry moved from 30-something thousand followers to 100 and something thousand followers within 1 week. So don't tell me that the ọgwụ anyị eme but all the ọgwụ ahụ were eme page ya ka o move to 1 million followers. Ka ị na-enwe engagement ka hair tutorial and the kelafe nwanne anyị nwaanyị nọ na Angela Nwosu ka ị na-enwe engagement. That way Facebook will pay you a lot of money. I nwee ego ndị mmadụ afụ ego n'anya ọcha. Unu aghọzi na aghụghọ. Unu edeceives na ndị mmadụ. Unu edeceives na ndị mmadụ na little percentage a ndị nwa dibịa na-enye unu wonya ka ụmụ okorobịa baa mgbe ma ndị jere nga ya abata ma ndị unu kpojere ebe ha je gwa ọgwụ bụrụ ọgwụ pụọ ijide ha tie ha na nga ma ndị unu je nnara ọgwụ wee kọmiti ofufe jide ha tie ha na nga mgbe ha ya anatacha anyị gba ya bụnụ na ha ọ mgbe ha nwa ya ada abata ka ọ gaji na Okongwu-Dibia ya ada pụọ n'oyiwo nke ha ka mmechie ya ebe a.